Ya bịa taa anyị chọọ isi ofe okro na ọgbọnọ. Nke a bụ fresh okro, nke a bụ ọgbọnọ, crayfish, fresh ugu, onions, alubasa dị ya. Nke a bụ elo dị ya. Nke a bụ red pepper, tatashi, ga-eme ka ọ chapụ achapụ maka ịma ntinyezi mmanụ too much. Obelu mmanụ ka ị ga-etinyezi ma itinye tatashi. Sometimes ma itinye necha maka mmanụ dị n'anụ na azụ ọkpọnkụ. Nke a bụ azụ ọkpọnkụ. Nke bụ dry mackerel na ose oyibo. Ya bụ chee na aka ghọrọ anyị. Unu apụkwana, daalụ. Anyị chọọ ibido kwọrọ okro ya na n'ihe salad master. Kịta ka anyị bido kwọba. O bidogokwe, ọ na-eme ọsọ. Ihe a nwere ihe ejijiri akwọ, eji akwọ ma ihe salad ma okro. Ọ na-akwụ ya ọsịsọ. So nke karịrị akụkọ ọ na-akwụ. Nke nwa dị ka ọdụ obele. Nke dị obele. Tinye nke nnekwu. Another cone. Cone nke na-adị mma. Cone nke na-adị mma ka ọ ghara ịdụ ka akwa egweli egwu. Cone nke. Yes, nke na-adị beta. Agbata nnukwu obere okpokpo ma ọ dụzina ka ihe pita ịfụrụ ya. Ihe a na-akwọ very fast na ntabi anya. Ọ kwọchagokwe bọket okro, bọwel okro, ọ kwọchago ya na ntabi anya. Ihe a bụ salad master Uncle Ben for supply ya. Uncle Ben nwanne anyị nke Imo steeti ya. Nwanne Ada dị Lioness. Ọ fanwa na-asọplai ya. Nwere ihe ejiri eme. Ọ bụzi salad, ọ bụzi ihe ọbụla. Nwaanyị ọbụla kwesịrị inwe ihe a n'ụlọ ka obi ili gị ọsọ. Enwezi med. Ihe a bụ med mmadụ. I nwere med, igote ihe a. Ihe a bụ med gị. Ngwa ka emesịa. Igbo ndị ọma, onye nwere med ya gote ya. Ihe a bụ med. Ọ na-eme ọsọ nke siri ike. Ọ kwọchago ihe niile a na ntabi anya. Ngwana unu apụkwana, chee na aka ghọrọ anyị. Anyị abịa ka anyị nenezikwe ka ọ dịkwa ọzọ. Ọ sụghaligo ka anyị bido tinyebe akwụkwọ nri. Etinyere akwụkwọ nri 1 minute, ebutuzie. Ọ bụla ya bụ na ofe eghe. Ihe ekwu nke anyị na-eme Igbo. Anyị abịa Igbo culture and language. Omenala Igbo ka anyị nọ. Nri ndị Igbo ka anyị na-esi. Fanchaka bụkwa otu. Wele ọgbịlị mụ ya na ewu, ya na wele ewu mụ ya na ọgbịlị. Fancha bụ ofu.